ewepụ nnọkọ ụmụnne nrikọ ọkụ ụmụnne na-eko si dị mma mbụ mmekọ nke ụmụnne na-egosi dị mma mbụ mmekọ nke ụmụnne. Ewepụrụ ya, kedu ihe a na-agba na Krismas? Agbacha Krismas ahụ a, ọ bụrụ na edozighị esemokwu, ma na Krismas ahụ anara gị n'iyi. Ọkwọta happy ekeresimesi, happy ekeresimesi, happy ekeresimesi. Ekelekwa m unu ụmụnne m, ole otu unu mere. Eji m aka na ya bụ ihe erimeri ekeresimesi na-aga ọfụma n'ogbe gị na ezinụlọ gị kwanụ. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke si n'aka nwanne anyị nwoke bụ onye ụkọchukwu, onye nke ama ama dịka Fada Augustine, bụ ozi ịdọ aka na ntị nke ozi pụtara wee nye ndị otu Kristi n'ihe gbasara oge a anọ n'ime ya ugbu a bụ oge erimeri ekeresimesi. O wee sị na dịka ọtụtụ ndị mmadụ nọ n'ụzọ ugbu a, onye ọbụla na-ekwo ka ya lakwuru ndị ya hapụrụ ka ha nọkọ wee rie ya bụ erimeri ekeresimesi, na ọ bụ ihe magburu onwe ya, ma onye ọbụla makwara n'ihe gbasara ma ọmụmụ na ihe niile gbasara Kraịst bụ ihe gbasara ịhụnanya na udo na ọṅụ. O wee sị na o nwere ọtụtụ ndị mmadụ ndị nwere ndị ha na ha nọ n'esemokwu, mana ebe ha bi mana ebe ha na-ala bụ alakọtacha otu a, onye ọbụla eburu iwe dị ya n'obi wee kechie ya, onye ọbụla etinye ọchị n'iru, anọkọchakwanụ, onye ọbụla eburukwa iwe dị ya n'obi wee lachiwa azụ, wee burukwa ya bụ iwe wee baa afọ ọzọ. O wee sị na ọ ga-adị ezigbo mma na dịka ị lara maka erimeri ekeresimesi nke afọ a, na onwe onye ọbụla ọ na-esere gị na ya, ka ibupụta ya bụ iwe nke idowere n'ime obi gị, maka gị na onye ahụ kpezie. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ya bụ okwu ịdọ aka na ntị, bụ okwu ndụmọdụ nke onye ụkọchukwu bụ Fada Augustine ziri ndị otu Kristi na ya bụ mmemme ekeresimesi nke anọ n'ime ya ugbu a. Ya mere asịla na Solex si, kama lere onyonyo ya. Ada agha isi aka were agba ụrịọm. Ewepụ ezinụlọ anyị dị iche iche, kedu ihe anyị na-agba na Krismas? Ewepụ nnọkọ ụmụnne nrikọ ọkụ ụmụnne na-eko si dị mma mbụ mmekọ nke ụmụnne na-egosi dị mma mbụ mmekọ nke ụmụnne. Ewepụrụ ya, kedu ihe a na-agba na Krismas? Onye mere ozugbo a na-agbacha Krismas, ụka na-esochi ozugbo, ụka eri olili Holy Family, olili nna anyị dị asọ, olili St. Joseph na Jesu. Maka na ewepụ mmadụ taa, Krismas enweghị isi. Etu a ka ọ dị mụ na ga-ewepụ ezinụlọ anyị na nnọkọ ụmụnne na nrikọ ụmụnne, Krismas enweghị isi. Onye mere oge ruo, onye ọbụla na-agba na-ana ka o jefu ndị ọ hapụrụ, onye ọbụla na-agba na-ana ka o jee dozie ụlọ, ka ịghọkwa ka ịfụ na ihe dị mma. Ọnya ka m na-ajụ gị, ọnụnụ ị na-akwado ị na-ana ka ije ghọkwa ka ịfụ na ihe dị mma? Ị na-ana ka ije ghọkwa ka ịfụ na enwere nrikọ na mmekọrịta nke ụmụnne? Maka na oge Krismas ka ọtụtụ ụmụnna, ọtụtụ ndị ezinụlọ ji aka ya ikpe. Krismas abụghị oge eji ekpe ikpe, mana ihe m na-ekwu bụ ọ bụrụgodu na aya ekpe ekpe, kwezie ka edozie nya bụ okwu. Weruzie aṅụrị Krismas na nnọkọ nke ụmụnne, kwezie ka edozie ihe a na-esere gị na di gị kemgbe. Kwee ka mmụọ ume a na-aba gị n'ime, ka edozie ihe a na-esere gị na nwanne gị kemgbe. Agbacha Krismas ahụ a, ọ bụrụ na edozighị esemokwu, ma na Krismas ahụ anara gị n'iyi. Ọkwa 31 Disemba, onye ọbụla na-eti crossover. Ị na-crossover eje ebe? Ị na-crossover ka ibidokwa ọgba aghara ebe ị kwụsịrị? Ị na-crossover ka ibidokwa ekwuru na anya ụfụ ebe ị kwụsịrị? Ihe anyị na-agba gị taa bụ na ọ bụ na Krismas ya na-ejighị obi aṅụrị wee gba ya, wee dozie esemokwu dị n'etiti nwanne na nwanne, dị n'etiti di na nwunye, ma na ọghọrọ ya ahịa. Krismas abaghị uru, ọbaghị uru na ị na-ana, ọbaghị uru na ị na-ana, ọbaghị uru na ị na-akpọkọrọ, ọbaghị uru niile eti Krismas, ọbaghị uru niile eti crossover, maka na o nweghị elu gị isi. Gị bụ di ọkpara nọ n'ezinụlọ, kedu ihe na-eme n'ezinụlọ gị? Kedu ka ọ ga-esi bụ onye na-ekwesị ịdị na-akpakọnata abụzi ya na-aghasa aghasa? O nwere ihe mere taa n'ozi ọma gụrụ anyị taa.
n'ozi ọma Luk isi nke mbụ usoro nke iri na ise na nke iri isii na isii. Ewezi Elizabeth, kedu ihe anyị aba nwa ọsị na Jọn? Ha sị na ya ekweghị na onwe na-aza Jọn n'ezinụlọ anyị, ka eje jụọ die nke dara ogbi, ajụọ Zakaraya kedu ihe anyị aba nwa ọsị wetara ya akwụkwọ ode, ewetara ya ihe eji ede ihe ode ozugbo Jọn. Ndị mmadụ bụrụ nsọ anya na-eti mkpu. Kedu ihe ha na-etiri mkpu? Ọ bụghị nọọ maka na enweghị onye na-aza afa aha, na ihe a na-etiri mkpu bụ kedu ka nwoke a si mara ihe nwunye ya kwuru. Ihe a na-etiri mkpu bụ kee ka ha si wee mee agri, kee ka ha si wee gbakọ ọnụ wee kwubie na Jọn ka a ga-abụ onye a, iji gosi na ha na-emekọsị ihe ọnụ dịka di na nwunye. Ihe nna ajụ, gị na nwunye gị aka nwere ofu onu? Ụmụnne aka nwere ofu onu? Enwere onye bịara bata n'etiti unu tinye mmụọ ọgba aghara? Onye ahụ batara n'etiti nwanne na nwanne, etiti di na nwunye, tinye mmụọ ọgba aghara, a ga-ehopụ ya na Krismas ya. Unu ga-agba mbọ bịakọ ọnụ ka ehopụ ya. Onye anọchiri ezinụlọ unu mere na obi unu aha agazi n'otu. Onye a bịara dakachie n'etiti di na nwunye, mezie na nwoke kpata ọ na-enye onye ọzọ, nwaanyị kpata ọ na-enye onye ọzọ, obi nwaanyị adị ebe ọzọ, obi nwoke adị ebe ọzọ, a ga-ehopụ ya bụ onye, a ga-ehopụ ka ezinụlọ a were ofu onu wee na-ebi. Ihe m na-agwa gị taa, ikpe ahụ asị ya ekpe na Krismas, ikpedịna ka ekpe nye bụ ikpe. Ijekwuru onye ahụ ọ na-eselo gị na ya, unu akpazie, unu kpasichazie, unu jezie mbọsị ya eje ọgbakọ ụmụada maọbụ ọgbakọ ụmụnna, abịazie na-ajụ ajụjụ, unu asị na anyị edoziena, a na-asị mana ekwu na ya ha ọgụ ahụ unu nụrụ, ọnụ ahụ unu kọrọ, anyị edoziena. Unu mara ihe unu chọziri ime, unu emezie anyị, unu chọọ ịda anyị ha, anyị je ha n'obi ọma. Ime ihe a ịmara na ikpe onye ha n'ọkpa. Ndị a na-achọ asịrị ya ga-akọ, ịmara na ikpe onye ha n'ọkpa. Gị bụ diọkpara, a sị na a ga-ekpe ikpe ụmụnne gị, a ga-ekpe ikpe gị na ụmụnne gị na Krismas, ị na-amagagharị jee chekọọ ụmụnne gị, esi ha eruzie ọgbakọ ụmụnna, o nwezi ihe a na-ekwu, anyị asị ha na ya edoziena, asị na ụnụ ya ha 100,000 maka na ụnụ nụrụ ọgụ, na asị ha ụnụ nata unu ekerieri onwe ụnụ. Ọ kakwala ụnụ mma karịa na enwere onye amara ikpe nke nwere na-amagagharị na ikpe amagha gị na ikpe amagha gị. Enwee nwanne gị amara ikpe na ụmụnna maka na unu na-eso okwu, ikpe amaghị ụnụ ncha maka na ihere adịghị ụnụ n'ihu. Mgbe ụfọdụ onye ọ na-esere gị na ya nwee ike n'uche ozi ọma dị etu a, ọ sị ngwa ka ọ bịa ka o dozie, ọ bịa nabata ya. O were idea send elu gị meseji na WhatsApp sị gị how are you aunty, kedu ka imelụ, brother ka imelụ, uncle ka imelụ, werukwa idea wee zachigha ya si ya na anyị dị mma ka nkata bidozie gaba. Isi na ifu meseji ma ọ bịa kene gị sị na ọ na-achọ ihu gị, echekwa m na ị na-eso okwu, ọ na-achọ ihu gị. Ọ bụghị ihu gị ka ọ na-achọ, na o nweghị ihe eji ihu gị eme. Ihe ọ na-eme bụ ka ọ dị mma, na o nweghị ihe eji esemokwu eme. Ọ na-ana ilikunu ya edozi. Ngị nwa wejele onye ọ na-esere gị na ya aka ekene. Ọkwa ifuru nwanne ada azụ nwanne n'ahịa, ọkwa ifuru ọyị ị ga-azụ nwunye n'ahịa, ị ga-eji ego gote ọyị, inwe ego inwe ndị ọyị. Iyi ego enyi mana iyi ego nwa ezinụlọ, na ọ bụrụgo ezinụlọ gị, na ọ bụrụgo ezinụlọ gị. Nwaanyị ahụ iji ego gị jee kpọta, ọ bụrụgo onye ezinụlọ gị, ọ mụgologo nwa, ọ arụ gị na ọbara gị ka ọ bụ. Ịjụ nwaanyị ya ajụ nwa ya, ihere mee gị na gị na nwunye gị na-eso okwu, ịjụ nwunye gị jụ ụmụ gị, ọ nnukwu ihere ka ọ bụ, ihere mee gị. Ị na gị na nwunye gị na-eso okwu, ịjụ nwunye gị jụ nwa iji aka gị mụ, ihere mewuo gị na a ga-agbacha Krismas ya, gị na ụmụnne gị ahụ edozinwu, ndị ọzọ a na-edoziri gị. Ihere mewuo gị, ada ịbụ narị gị n'iyi, diọkpara ịbụ narị gị n'iyi. Ihe eji bụrụ dị nwe diọkpara na ihe eji nwe ada abụ ka ọ chịkọọ ụmụnne ya chekwaa. Ihe eji wee nwe nne bụ ka ọ ghọkwa, gị bụ onye nne ghọkwa, gị bụ onye nna ghọkwa, na ihe na-emebi. Krismas abụghị oge ị ga-eji kerisi ụmụ gị na-ese okwu na-ege asịrị, oge ị ga-eje chịkọ ha ọnụ dịka ọkọ si achịkọ ụmụ ya. Kwee ka ozi anụnwa baalụ gị uru, anọ ga-adịrị gị na mma dịka ị na-atụsara m ya. Ọ ga-adịrị gị na mma, Chukwu agaghị ekwe ka onye iro bute mmụọ ọgba aghara na ezinụlọ gị dịka ị na-atụsara m ozi ya. Ma eluigwe gọzielu m gị, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala na esi eme ya, deere ebumnuche gị otu si wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka ịmara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị,
a sị gị nnọọ onye gị na ya ka nọkwa 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na akụkọ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.